Is your boy DJ S Shine Best. Yeah. Agwụgwọ ezere izu onye nwụrụ anwụ. Agwụgwọ ezere izu onye nwụrụ anwụ. Onye ka a na-akpa ego. Agwụgwọ ezere izu onye nwụrụ anwụ. Onye ka a na-akpa ego dị n'ụwale. Agwụgwọ ezere izu onye nwụrụ anwụ. Agwụgwọ ezere izu onye nwụrụ anwụ. Onye ka a na-akpa ego. Agwụgwọ ezere izu onye nwụrụ anwụ. Onye ka a na-akpa ego dị n'ụwale. Ego na-asụ ụsọ, ego na-achị ụwa, onye nwere ego ụwa malụ ya amalụ. Ego na-achị ụwa, ego na-asụ ụsọ, onye nwere ego onwe nwanne. Ego bụ nsọ ndụ, nwanne m akụ bụ ude, onye nwere ego na-eme ife sọlụ ya. Ofu onye zara afa n'ụwa, wee zoo ji ego ọmụ ife, onye nwere ego nwere uche ka ọ na-akọwa. Onye nwere ego nwere uche, ọkpata ego n'ụzọ dị mma, ndị mmadụ efere ya. Ọkpata ego n'ụzọ dị njọ, na fancha bụ ego. Uwebugodu mmadụ wee kpata ego, ọkwa ego ka a ga-akpọ ya ọ dị n'ụwale. Onye nwere ego nwere pawa, ife okwulu ka a na-eme. Ọganime obodo kwuo okwu, onye ọ bụ na-aṅado ntị ya. Ego na-achị ụwa ka ị malụ. Ọgaranya egbulu mmadụ n'ụwa, wele ego wee mechie anya bụ okwu, onye ọ bụ na-enebe du. Mana nwa ogbenye egbuo mmadụ n'ụwa, ọmalụgodo ụma ma ọ mara ụma, na nga ka ọ ga-anọ nwụọ anị n'ụwale ka ị malụ. Ọgaranya kwuo okwu n'ọha, onye ọ bụ na-akụbala ya aka, na nwa ogbenye kwuo okwu n'ọha, onye ọ bụ na-amaba ọsọ. Ego na-asụ ụsọ, ego na-asụ ụsọ, ego dị mma, ego dị mma, ma ego dịkwa njọ ka ị malụ. Ọgaranya nwe afọ ukwu n'ụwa, asị na ọ bụ ife orileli, ma nwa ogbenye nwe afọ ukwu, asị na ọ bụ afọ ọtụrụ ya. Nwa ogbenye dịbe. Ego dị mma, ego amaka n'ụwa, ma anya bụ ego dịkwa njọ ka ị malụ amalụ. Na nwanne egbulu nwanne ya n'ụwa ka o rie nyebe ego sọ naanị ya. Ifugo ka nyebe ego si jọgbu onwe ya. Ọkwa ego ka akwụrụ mmadụ n'ụwa, wee bulu ogbunigwe wee bunye ya, o wee ba n'ime afịa wee gbuo ndị mmadụ ma gbuo onwe ya. Ego na-asụ ụsọ, ego na-asụ ụsọ, ego dị mma, ego dị mma, ma ego dịkwa njọ. Onye ọ bụ na amata kwa amata, anyaba ego dị anyị bịa, anyaba ego ga-adịkwa anyị na. Na mmadụ n'ibe ya na-adị mma, wee ruo mgbe okwu bara n'ego, ilo wee bido. Ifugo ka anyaba ego si jọgbu onwe ya, o nwere ntị ọnụlụ egwu m. Abụba na-atala ego n'elu ụwa, na ọ bara ụba, maka anyaba ego dị n'okwu.
ndị na-azụ afịa na-enu ụwa na-azụ maka ego, ndị na-alụ ọrụ oyibo n'ụwa na-alụ maka ego, ndị na-alụ ọrụ ugbo n'ụwa na-alụ maka ego. Anyị bụ ndị na-eti egwu, ife anyị na-achọ n'ụwa bụ ego. Ego na-asụ ụsọ, ego na-asụ ụsọ. Ego dị mma, ego dị mma, ma ego dịkwa njọ. Agbụgbọ esere isi onye nwụrụ anwụ, agbụgbọ esere isi onye nwụrụ anwụ, onye ka a na-akpa ego. Agbụgbọ esere isi onye nwụrụ anwụ, onye ka a na-akpa ego dị n'owele. agbụgbọ esere isi onye nwụrụ anwụ, agbụgbọ esere isi onye nwụrụ anwụ, onye ka a na-akpa ego. Agbụgbọ esere isi onye nwụrụ anwụ, onye ka a na-akpa ego dị n'owele. Ego akwụkwọ esela isi onye nwụrụ anwụ. Ego dị mma mana ọnwụnwa si ego elika. Onye jikwana ego nke ụwa wee megide mmadụ ibe ya. Esekepubo Oliver Nayoka Akanemo Bakwala. Eh onye mala bokwebe n'isi me ebe anyị bụ oche mgbe enwe ilo. Egwu anyị ji eme uwe obi aṅụlịnụ. I greet you all, our Colombia fans and our fans all over the world. Super. agbụgbọ esere isi onye nwụrụ anwụ, agbụgbọ esere isi onye nwụrụ anwụ, onye ka a na-akpa ego. Agbụgbọ esere isi onye nwụrụ anwụ, onye ka a na-akpa ego dị n'owele. DJS Shine Best. agbụgbọ esere isi onye nwụrụ anwụ, agbụgbọ esere isi onye nwụrụ anwụ, onye ka a na-emela. Chukwu na-emela n'ife ụmụ enu ụwa ọ bụ onye na-emela ịga njụa. Onye achọkwa n'okwu n'ọkwa Chukwu na-emela n'ife. Onye ajụzi na-ese n'ọkwa Chi na-emela anyị na anụ. Nke o meliju oyi na ọya emekwa ọzọ na n'ọkwa ịgba mma. Emili akpọla asị na ọkwa ya ka a na-echuzi. Asị a na-akpọ nnu nye ka mmụọ na-achụrụ Igbo ka mmalụ. Ka m gwa gị ife ndị so okwu. Onye ji ahịhịa ọmalị nna ya n'ọkwa nna bụ sọ mela ọra n'ime obodo. Ụgwọ ahụ nyere nna n'anya na nwa akwụgo ya. Ugwu na-enere anya nwa na-egosi mmadụ. Onye furu efu n'okpuru gị ike, ajụọ ya ka o si mee. Ife ọ gwara anyị eziokwu Chukwu na-emelụ m, ọ bụ onye na-emelụ ya. Oke ruru nwanne m onye na-emelụ ya. Odeze ọnụ mmanwụ Chukwu na-emelụ anyị na anụ. Ụmụ Igbo ọ bụ onye na-emelụ ya. Ka anyị jụọ
n'ego obodo onye na-eme gị mma ka njụọ akọlụ chukwu bụkwa nya ka anyị na-ekwu okwu ya na anụ ọ bụ gụrụ eze mana anyị egburu gị egwu na anụ egwu nwata na-amara gịrị nne ya ọkwa nya na-akpọ ya bụrọda atọsị ebe okwu ekwusili nwa oyi chukwu edego na anyị ga-adị nnekwu gbogbo ịmala ebe anyị si bi ụwa eziokwu na ị ga-etinye isi n'ọfịa ịma chukwu na-eme eze ka nna gwa ya chukwu nwe ike igwe eze chibu ụzọ na ifoli ya n'anya ọkwachi bụlụ ugwu ụzọ echa nna ka gị ga-ahụ ọ bụrụ ike eziokwu na ị ga-akali ndị ilo oyi mana o mezie gị eze eziokwu na anyị ga-akwụ ụgwọ ọfụma ewu chukwu ife ọdịla eziokwu na-adịrịche echiche onye omere eze na ọ ga-akwụgide ọfụma ị na-anụ ena mara chukwu oge ojula anya o nwere onye na-esi echi ndọ ka mmụọ na mmemala ife dị abịaghị nso ụfọdụ na-ebe ebele gị jewe daa gafa wee jee mụọ ya mana chi gị na ọ ga-apịawafe azụ Amaka ga-emela anyị eziokwu na anya n'olugo ọfụma mana chi anyị bụ nya na-emela anyị ife ngozi chukwu eziokwu na oyi ego ebe niile anyị zọnyela eziokwu na ọ ga-abụ ngozi ngozi ịmala otu ose adị mma otu abụ chi anyị isi eme ebe anya n'ihu ịmana ọ dị ka ike asịla agụgụ ndị ilo ndị akịka akọsi iko ibe sọlụ chi ga-emele bemesigenu mana ma chi anyị na ọka na-akwụ onye anyị n'ọkụ nugobe ụmụ ibe ọbụ onye na-eme ya mma nwere ego ọbụ onye na-emere ihe ka njụọ onye dị ndị mma chukwu na-eme ihe odeze ọnụ mmanwụ chukwu na-emele oke ruru nwanne m chukwu na-asa anyị na nụ ọ bụ gịrị esi mara anyị na-eme mmanwụ ọkụ ndị anụ ọchọ ọkwachi na-emele isi rile steeti na afa na aba ha n'egwu ogbe egwule ọzọkwachi na-emele ekile ọsịrị kasachi n'ụsọ mma na-eme na ịga ugwu na-amị amị na-arụ ojugbo ezigbo họtelụ ọzọkwachi na-emele mmanwụ na o nwere ọnya ga-akpọghite obele nwa nwere akwakụ ya na-eyi egwu ndị ọbọzi n'ime tiliko isiri ọkafọ ọzọkwa chukwu na-emele mmanwụ na egwu ka ọ na-eme mmụọ n'anya Satidebe n'okrisi na Chineke Sesi Logistics Nigeria Limited Odeze ọnụ mmanwụ chukwu na-emele mmife oke oruru nwanne m chukwu na-aza anyị ọ bụ uru esi na ihe Are you
bụrụ onye nta ya bụ onye chi ego liri mmadụ ego chi maka ịgaba galadi aka mkpaba n'ọnụ ego asị m ugwu ma onye nwe n'ugwu chu ọ bụrụ ọgwụ ka ị na-agwọrị nne ọ bụ ọgụta chukwu kele ụwa wee lụọ ọlụ n'ụwa ọ bụrụ ekpere ka ị na-ekpe nnukwu nne n'ụwa solise kele ụwa nna nne ya ree n'ọnụ were onwe gị ihe ga-echukwu n'aka olisa ọka mkpọkwa n'ọlụ o nwere obe ibe njiwe ọbụla ịgba achawa ụka maka chukwu kele ụwa ka dibịa agwọ nnọọ ya galadima abụmọ mmanwụ anyị nwe ego ego nire mmadụ elu otu maka ihe mgbalịgba ọkwa dị mmanwụ anyị nne ya galadima otu igbo akaliwe ego galadị otu igbo akaliwe ego ihe galadima otu igbo akaliwe ego ụlọ nọrọ n'otu igbo akaliwe ego na ụwa chi gị dị na mmadụ olise ekele ụwa bụ ka ga-emenye cheta na ọ bụrụ gị mmeri onwe gị ọ bụ olise ekele ụwa chukwu na-alụwa na ụwa ịgara adịwa otu igba n'igbu ogwu ijeleba ijele ego mmanwụ ijeleba ijele ego nwoke kenele mụ dọtụ mụ niile isi eti egwu asị m na ife dị mma ya emelela ayoyo alaja oti mmụọ ayọgala dị oti egwu ka akene ndị ego m niile ndị bụrụ obere isi na ya nye na ndị na-awụ egwu m na ya ọ bụ onye lagile egwu m n'ụwa kamune ya bụ nwanne yi na obi gbanwe bụ galadima ịgbanwe ka eji gbalịbọ ayoyo ụgwọ galadima otu igbo oti mmanwụ anaghị ala aja otu igbo akaliwe egwu na ụwa ndewedo otu igbo akaliwe egwu ayoyo ihe galadima otu igbo akaliwe egwu na ụwa otu igbo akaliwe egwu Enuwa bụ jonjoloko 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 ụwa dị akọ mgbelema o nwere onye mechio Enuwa bụ jonjoloko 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 onye mechi o nwere onye mechio Enuwa bụ jonjoloko Enuwa bụ jonjoloko umenụwa gwa maka ekele abịa m ọzọ bere n'ụmụ malimụọ nne n'ụwa ụmụnne m ajụ m onye mechi echebuka o nwere onye mechio nne n'ụwa maka na n'ụwa bụ jonjoloko ọkwa ifere ọ dị onye kasị ma n'elu onye gasị na ya kasị mma ịma na ije n'ụwa bụ agba ekpere chukwu ịnụwa bụ jonjoloko jonjoloko ịnụwa bụ jonjoloko Wabete bazo na zeme
ekele gị onye mechi mmadụ eji n'ụwa eme ọnụ eji n'ụwa eme ọnụ kpọkọta zamala onye na anya laṅụ ọkwefere ya ihe n'ụwa bụ jonjoloko jonjoloko ihe n'ụwa bụ jonjoloko onye memerigo ihe n'ụwa bụ jonjoloko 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 ụfọdụ ya ga n'ụzọ n'elu ụwa kwụdo nwanne fa onye fa aka mma ebido wee mụba amụ nne n'ụwa eze oyi m amụziri ihe amụ ọ bụ na ịmanyere ya aka nne n'ụwa debela onwe gị mana lụtakwa nne n'ụwa bụ jonjoloko onye mmechi ma ọ dịrị gị mma n'ụlọ onye mụ kele Chukwu na nneli siri ike mana ịma ntịsị maka ya n'ụwa wee megbu onye ka mma ịnụrụ ya akwa ejeki n'ụwa bụ jonjoloko ihe n'ụwa gbafịa onye ma onye ya dịrị mmechi onye siwa na ọkọta zamala onye na anya laṅụ ọkwefere ọrụ onye si mba n'ụzọ nakpa ọwụ na onye nyere ya onye melụ kesa melụ ya n'ụwa bụ jonjoloko jonjoloko n'ụwa bụ jonjoloko n'ụwa bụ jonjoloko jonjoloko n'ụwa bụ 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 jonjoloko agụlụgụlụ melie nne n'ụwa bụ njali njali onye ọdụ n'aka tata na ọ bụrụ onye ya dịzeti ya mere wele nwa ya na-ebe n'oyime ịmarịgo ma ofu okpele mụ na ya Chukwu nọ n'isi onye ọbụla ka onye na-eme n'ụwa ka ọ dịrị ya mma onye ọ gaziri ime n'ụwa onye ọ gaziri nwamba ọ dịrị nwoke mma n'ụwa dịrị nwaanyị mma maka anyị na-ebi enu onye na-elọtakwa n'ụwa gbafịa akwa echeki n'ụwa bụ jonjoloko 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 n'ụwa bụ
na-echere gị ya onye nọ na mkpọkọta ife ọma asị ma fọfọta ife ọma ewo n'olelota ife ọma Oluwa tupu abịa manụ chimobo ọkụ bekene ahịa kala akọ na-elizi nwa mgbọrọ mgbelegba chai chimobo na nwele ji ọzọ papa mabụkọ gị nwa gazana m alịla galịa udeludeego m enwere onye ji ike ya mmalekwa anyị nafa ka anyị Oluwa mekwofa na ịkafa ọkpọtụwa mgbelegba mmụọ urudomadụ ọlọ igiligi ai atalimobo mmụọ na-agwa mgbelegba jide mụ na ibu nwanne ma niile si n'ụmụngọ ka nna bụ nwanne ọbụrọ gị bụ n'uchi m ka ọ bụ gị bụ chi kele m ka mmalekwa na-egbu kụbaidikọba maka na odogwu na-epepe mgbelegba aja na jikuwe bịa ndị mmiri jikuwe bịa ọgbọtụwa n'ogo ndị treti mmi na mụ na di m dị na mma ịmalekwa nwa gaghị onye gburu nwanne ya bụrụ odogwu onye gburu nwanne ya ọralaeze ndị onye gburu nwanne ya bụrụ agaba onye gburu nwanne ya ọchụ nwa bụ onye gburu nwanne ya bụrụ odogwu onye gburu nwanne ya aka ndị kwọ n'aka ebe akwa aka nri onye gburu nwanne ya dịka osi dị m otu a ife nwanne menụ nwanne ya onye gburu nwanne ya nkụzi ego zidele m kazi na memalụ onye gburu nwanne ya ebube dịka na onye gburu nwanne ya bụrụ odogwu onye gburu nwanne ya uchi nwanne m onye gburu nwanne ya bụrụ odogwu onye gburu nwanne ya oge mmadụ nwanne m onye gburu nwanne ya bụrụ agaba onye gburu nwanne ya Spyro the Hunter onye gburu nwanne ya bụrụ odogwu onye gburu nwanne ya iwu agaji onye gburu nwanne ya bụrụ odogwu onye gburu nwanne ya Alexander onye gburu nwanne ya bụrụ agaba onye gburu nwanne ya Excessive Shokili onye gburu nwanne ya bụrụ odogwu onye gburu nwanne ya Aristamoni onye gburu nwanne ya bụrụ odogwu onye gburu nwanne ya Dimash Comedy onye gburu nwanne ya bụ na agaba onye gburu nwanne ya Eze King nwanne m onye gburu nwanne ya bụrụ odogwu onye gburu nwanne ya Disaster nwanne m onye gburu nwanne ya bụrụ odogwu onye gburu nwanne ya Barrister Charles onye gburu nwanne ya bụrụ agaba onye gburu nwanne ya Saint Anointed onye gburu nwanne ya bụrụ odogwu onye gburu nwanne ya Oga Didonsu onye gburu nwanne ya bụrụ agaba onye gburu nwanne ya Bishop Money onye gburu nwanne ya bụrụ odogwu onye gburu nwanne ya Adanjaba onye gburu nwanne ya bụrụ agaba onye gburu nwanne ya Useganokam onye gburu nwanne ya bụrụ odogwu onye gburu nwanne ya Isingidi n'ugbo onye gburu nwanne ya bụrụ agaba onye gburu nwanne ya Ogogoye na onye gburu nwanne ya bụrụ odogwu onye gburu nwanne ya Adamiligal onye gburu nwanne ya bụrụ agaba onye gburu nwanne ya bụrụ ijele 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 It goes on the beat. Iso na ndị bụ ike ma n'oge elu
nwere ndị dị mma nwa na-echebe na unu nwere ibe anya bụ Imo steeti nwere ụmụ ọma na cheki ukwu ihe ene na-egbukwu egwu chekibe ka ide chekibe Solo na Olisa bi ni gba o me solo tu no solo wana jeje wana solo wana jeje wana solo wana Olisa bi ni gba o me solo tu no solo wana jeje ijuwa yeto bu no sidelege o denu wa o sigigi kenechu onwalonya male mboso ga be o wa bia onwalonya male mboso ga na no Ogini ka anyị na-esogbusi onwe anyị n'ụwa nwanne m tinye obi na Chukwu solo ụwa na-ejeje ụfọdụ bịala ụwa dịrịba mma ụfọdụ bịala ụwa bulu ụzọ si elibe ike oje n'ụwa si dị maka ọ bụ Chineke nwe n'onwela anaghị ọ bụ Chineke na-eme ife niile o nwere ndị ọ dịrị mma n'ụtụtụ o nwere ndị ọ dịrị mma n'efifi o nwere ndị ọ dịrị mma n'anyasị mgbe Chineke ji chọọ o mee ọ bụ Chukwu na-eme eze ọ bụ Chukwu na-eme eze anne zọrọ eze azọ akụ ya nwatakwu na ọ bụ Chukwu meli eze onye agụlụ banye ọ na-ega ọgbọgwụ ma ogbenye Tochukwu ezisi ezi nwanne keke agụba ndị nze onye ọbụla tinye obi ya na Chukwu onye ọbụla tinye obi ya na Chukwu ọ bụ Chukwu na-enye ndụ ọ bụ Chukwu na-enye nwa ọ bụ Chukwu na-enye ego ife niile dị n'aka Chukwu kedu ife mmadụ na-esogbula onwe ya n'ụwa otu egwu onye nsogbe nnọọ mụ bụ Obi Paul Azebo obi ọnwa nwachi na-emeli ife nsogbe ka si eje naba nsogbe ka mma nnalụ maka gịnị yo ibe amụlụ onye ka amala ọ bụ ya n'ụwa mana achụzi n'ụwa n'ike mana achụ n'ụwa n'ike keneli m obi nna ọkpala eze onye ọma Obi Royce n'ịga onye Chukwu nyere egwu n'aka ya were egwu jebe ụwa niile maka na ịbịa na nke Obi Royce etizi egwu n'ụwa niile ga n'olu gị ọ bụla akara aka ya na-ebichara akara aka uwe ebiche oyimo Obi Royce na ị ga-adị nwanne solu ụwa na-ejeje etu ọbụla o si dịrị gị solu ụwa na nna ije n'ụwa si na chi
n'obi onye ọma George Amani ezigbo nwa mụrụ n'Ọka na mgbe ike Ọka ka esi bịa nwata mala anyịnya ọmaliwe na-ele anyịnya na-abịa ije n'ụwa bụ onye na-achị ya eziokwu odogwu dị na ụdị na ụdị eziokwu odogwu dị na nsị na nsị odogwu nwere nke na-ekwu mma odogwu nwere nke na-atụ ube odogwu nwere nke na-agba egbe mama niile nọ bụsi odogwu mana aba niile nọ bụsi odogwu mana ibe yọlụ Chukwu maọbụ odogwu ego maka odogwu ego karịsịrị bacha odogwu ego ka anyị na-ekwu odogwu ego ka anyị na-ekwu odogwu ego onye adịm mma odogwu ego na-ekele ya Chukwu nwata kpata akụ ụmụnne jegbu onwe ya n'osi oyime obi m na ọkpara eze na-ekele oyime obi rọsi na-ekele oyime obi rọsi na-ekele adị m ekene Chief Izunna emesi m na n'ụbọ Chairman and Managing Director Koboko Entertainment okwu tugo na mmụọ okwu meleze ndị Igbo bịalụ achụ ewu na ụjọ na n'ọba oyime okwu meleze na-ekele okwu meleze na-ekele okwu meleze na-ekele achụ ewu na ụjọ na n'ọba o ji nwoke ya n'ọbụ okwu meleze na-ekele Chukwu nwoke ya na ga-adịrị m ndụ okwu meleze na-ekele si na Chukwu ibe dị mma si na Chukwu ibe dị mma si na Chukwu ibe dị mma si na Chukwu ndị agụmọ na anyị ga-ana o ndị agụmọ na anyị ga-ana o onye ụzọ kwụsị ibe ọbịala na-abịa egwu onye nsogbu na lekene obodo tere aka nwere ndị ọdị nso nwanne nsolo ụwa na-ejeje Olisa bi n'Igbo mesolo tunu nsolo ụwa nwanne nsolo ụwa na-ejeje nwanne nsolo ụwa na-ana Olisa bi n'Igbo mesolo tunu nsolo ụwa na-ejeje DJ S Shine Best. eziokwu asị na onye chi emele eze bụ eze ka ọ ya bụ n'ụwa na Amaka agba ọkazi mgba na akịka ya dị n'arụ
ọnụ mụ bụ little prophet nwe onye ibilibi ọkada fami fege m ụwa ka ibili ọyọ onye na-eme n'ụwa anya dịka oyi ọbachukwu little prophet na ọkụzụ akalaka mụ ka mụ na-emezi o ịfụrụ na nke ikpeazụ a na mabatawo back to back onye chiemeleze ya pụọ eze no dey stress your life chukwu si na ọ bụ gị eje iwulili bụ na ị ga-elu ebe afọ na mmadụ abụrọ chi n'ọkwa ndị chi na-eme ọgaranya eze na-esi na chukwu ọgaranya na-esi na chi abịanụ ife onye na-eme na-edunye n'ụwa ọyọlịnwa egwu ka mụ na-etinu onye chemeleze ya bụ eze little prophet n'ọkụzụ egwu ka mụ na-etio ụmụ igbo niile n'onwela akụkọ mụ ga-akọrọ unu akụkọ maka ofu nwa a na-agba olileanya nne mụrụ ụmụ na-abọ mụsị agbanwe mụrụ onye nwụrụ anwụ ọma mma na-abụ olileanya enwere ọma mma nwoke a na-akpọ olileanya ọma mma na olileanya fana abụọ na aza eji nwa maka na ịnwago na akụ gbalị mbi n'ọbụ ofu ka ọ dị nne nwụsịrị olileanya na ọma mma wee bụrụ onye nwụrụ anwụ ọ wee rue n'ofu mgbọsị olileanya wee gwago n'ime afịa wee dutenu nwanne ya wesị ya na ọ ga-enyelu ya aka mana ka onye esi nyelu ya aka na ọ ga-ebido mebe webilu omeli ya webilu ọ na-eziteli ya afịa oziteli ya afịa olesi anya na Naijiria n'ụwa oziteli n'isi ego ịmalụ olileanya bidolu wetụbanụ nya bụ afịa ọtụ natali nya ọma mma 11 na Naijiria olesia na Naijiria oziteli n'isi ego otu niko si bụlụ ọgaranya o megidelie wee baa na chọpụ nke ya nụ wee si ebe abụ legide nya gbanwe bụlụ ọga otu abụ ka o si dị maka na onye chi emeleze ya bụ ibe na-ekwu bụ mmadụ nyele nwanne ya kanụ echi na nekasị wee mee nwanne gị na gị makesịrị onye chi emeleze bụ nya ya bụ eze ejiri ọka amamive anata Chineke iwe ịchọ inweta ive n'aka Chukwu ndị ga-eji nwayọọ nwayọọ onye chi emeleze n'ọkwa na eze kọ ya bụnụ akala aka onye na-edunye n'ụwa obodo kweta ego ibe onye na-eme n'ụwa anya dịka oyi ọbachukwu ọgaranya na-esi na chi agbaka m mbọ bụ ego ite ọbịa eze na-esi na chi egwu ka mbụ na-eti ọnụ mmụbụ little prophet kedu ibe ge m ụwa ka mbili olileanya mmesi tụwa anya bụ afịa n'ime afịa ọtụ natali ya ọma mma olesi anya na Naijiria oziteli n'isi ego otu niko si bụlụ ọgaranya mana a sị na ọkụkụ na-elezoro ọnya lori ọdụ olileanya rozo nuru ọma mma ole n'ụwa ibu ebe olileanya na-eke na ọma mma ọ na-eke n'ihe maka na ọ bụ ọgụ ya ka o ji bụlụ ọgaranya
nwata malọgọ n'elu ụwa olodo onye melie egwu ka mụ na-etio little prophet wibilibi ọgada akala ka mụ dumeje egwu ka mụ ji bịa onye chi emela eze ya bụ eze azụ na-esi na chi akala aka onye na-edu ya n'ụwa obodo kweta ego sesele talụkwa lechapa titile seribede kiribede kwanya akwa ọyọkọ titile sesele kiribeja ice onye chi emela eze n'ọkwa n'eze ka ọ ya bụgide ugochi nyelu mmadụ ananị anya n'ike little prophet nwe onye ibilibe ọkadanụ akala aka m ka m na-eme egwu mgbo ka m na-etio ibe onye na-eme na-edunye n'ụwa akala aka onye na-edunye n'ụwa DJS Shine Best. Blaze in the steel. Bring the heat. Igbo kwenu. Yeah. Igbo kwenu. Yeah. Igbo kwenu ono. Anyị ga-agị ọyọlị ma ije ma na-eziokwu ọyọlị ma na-eziokwu ọ ka o si mee asị na onye ogbo ọkpa na-azara akpụ akpụrụ ma na-eziokwu onye gbọtara eti aka na akpa udeve abụọ dịrị ya agba aka eje na nke ọpraịd ije ekene ndị niile na-alụlụ m egwu maka na ọ bụ mmadụ bụ na abịa azụlụ azụ injinia upright ọnụ m nọ keneli ana m ekene chukwu nọ nso ijebejebe na ị ga-ejelu ndị eji ama atụ ụmụ ọma ana m ekene eche na m keneli ya echezo na chukwu onye adịlị gị na mmanụ ndị eji ama atụ ndị ọma daalụ na m kenelu chiboyi bezio n'ọnụ mụ nọ keneli akala aka onye na-edunye n'ụwa somi general nọ na m ekene yi ada little prophet onye nwere oge nwere ibe ijebe n'ihe ejeruo adọkụzi ibiribi ọgada mmadụ bụ na abịa azụrụ azụ mmadụ bụ na abịa azụrụ azụ n'obe tọrọ ụtọ bụ mmadụ somi general nọ m keneli ya adọkụzi ibiribi ọgada onye adịlị gị na mmanụ ibe dị mma ka chi ya emelụ gị ọnụ mụ nọ kenelu ya da akala aka onye na-edu ya n'ụwa akala aka onye na-edu ya n'ụwa ijo titile akala aka onye na-edu ya n'ụwa akala aka onye na-edu ya n'ụwa ijo titile Selibe, setile, upright da. Ije, kiribede, titile, upright dalu, siribete kule. Ije, akala konye nebiya noa. Akala konye nebiya noa.
akụ dị mfe n'ọnụ ego dị n'okwu olu olu nọ mmume amalụ onye bụ onye oluzianụ na mkpata n'ụwa nọ amalụ ndị bụ ndị akụ dị mfe n'ọnụ ego dị n'okwu akụ dị mfe n'ọnụ ego dị n'okwu olu olu nọ mmume amalụ onye bụ onye oluzianụ na mkpata n'ụwa nọ amalụ ndị bụ ndị Osondo ka onye na-eme nne n'ụwa anya biko tinye n'uchunu yọbazianụ chukwu bọsi chukwu kelu mmadụ nne n'ụwa nọ ka o kele ife ọ ga-abụ n'ụwa nọ oke solu ngwele mmamili ọkọlụ ngwele ya kọgbu kelu ijego siri ike ijego gbọlafọ mana akụ dị mfe n'ọnụnụ olu olu na omume anya mara onye bụ odogburu n'elu ụwa nọ eji ọnụ etinye azụ n'ofe okwu abụ dike n'ụwa nọ akụ dị mfe n'ọnụ akụ dị mfe n'ọnụ ego dị n'okwu akụ dị mfe n'ọnụ ego dị n'okwu olu n'omume onye bụ onye oluzianụ na mkpata n'ụwa nọ amalụ ndị bụ ndị akụ dị mfe n'ọnụ ego dị n'okwu akụ dị mfe n'ọnụ ego dị n'okwu oluzianụ n'omume amalụ onye bụ onye oluzianụ na mkpata n'ụwa nọ yes sir. amalụ ndị bụ ndị ego dị n'okwu Yes, sir. Aya, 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 aya. Ija, let's go there. Osondo. Ọbakwelieli gị na onye ga-eli ego yi ịkpata akụ biko likwa ego n'ubinugo oyimo ụtọ bụ na ndụ ụtọ bụ na ndụ ife onye lili ka ọ bụ na ụtọ bụ na ndụ ife onye lili ka ọ bụ na oyim ụtọ bụ na ndụ ụtọ bụ na ndụ ụtọ bụ na ndụ ife onye lili ike onye li ka ọ bụ wa ụtọ bụ na ndụ ịkpata ego biko likwa ego yi na nke onye lili ka ọ bụ wa ụtọ bụ na ndụ ife onye lili ka ọ bụ na yes sir. Ije. Let's go there. Ada. Ọ ga-alikwa ego na ndị inugo likwa ego na ndị inugo ọ ga-amekwa ọgọ na ndị inugo mekwa ọgọ na ndị inugo nke onye lili ka ọ bụ wa ka onye lili ka ọ bụ na ọbakwelieli gị na onye ga-eri ego yi ịkpata akụ biko likwa ego n'ụwa inugo asị gị likwa ego na ndị inugo mekwa ọgọ na ndị inugo onye tinye n'obi n'echi onye tinye n'obi n'ọdịnihu maka na chi dị ime gbalụzie nwa n'azụ onye masị ife chi ga-abụ onye ma ife chi ga-abụ ị na-eme ọgọ biko melụ m ọgọ na ndụ inugo nyenụ m na ndụ inugo nwa ekene ka nkene yi nwa ekene ka nkene yi maka ụtọ bụ na ndụ ụtọ bụ na ndụ ife onye riri ka ọ bụwa omoko melu m na ndụ inugo nyenụ m na ndụ inugo nwa ekene ka nkene yi nwa ekene ka nkene yi maka ụtọ bụ na ndụ ụsọ bụ na ndụ ife onye riri ka ọ bụwa ọgụ mmụọ
down. DJ S Shine Best. Aya. Iba. Aya. Ida. So. Yes, sir. Asili bulego. Onye cho. Ewu. Ọ̀pọ̀fọ́ kó bá sí láì polówego. Kẹ́mọ́ bọ́ nye $1,000 yo. Maka oji ego nwe mbalụ. Iyo ko. Kẹ́mọ́ bọ́ nye ego. Yes, sir. Wanu mi fage mumu wa metafama. Kedi fage mumu wa metafama. Ebubete wanyu mochi na nobo. Iwulubo kodu mili manyulok. Ma. Asili bulego bia manane luwa. Rapa asili je chubego. Maka no jego we power. Onye jego we mba. Akubasili anye bolubego. Akubasili anye bulubike. Ife baji kwasili kanyi bulike. Ozikwenye di mpaka fana kocha. Imebe ofuma obuloku. Obuni dem ofuma obuloku nuka. Anya geji sucho wedale wenenu. Rapunda sili kapasili kaba. Backbiters, they are always at the back. All of the fighting as watch. Amibo, them go tire. Don't see me. Bakuba silanye bolubego. I put two tanya solubego. I put a fifiane bolubego. Olusana bananye bulike wenaba. Akananya demo FIFA. Obiamana Rabasili de Chubego Akubasila Folubego Ona Rabasili de Chubego Rabasili de Chubego Gamo Bonyego DJ S Shine Best. Gamo Bonya $1,000 Ido, son, idem,